now fakugide propaganda kwuo si na ndị nna anyị ba ji mmadụ wee na-eni igwe. Now I ask you, kedu enyela anyị igwe? Igwe bụ omenala anyị. Adibe kwuru ya ọfụma, ọ bụ na ba amalibe ya sị na-eji ndị mmadụ wee na-eni eze mmụọ. Ịma na ihe believe ya ọfụma, mana ihe igwe ọ bụ na ọba nwanyela anyị wara nchi. Mgbe a na-eme ensas ụfọdụ tili vidio anọ na Lekki, ndị mba ụwa bịa fuo, a na-agba anyị egbe. Ndị mba ụwa gbagburu unu na 1929 since ya unu gosi ya vidio niile a trend ka ihe amego jugolo onwe gị na Naijiria akwụrụ adị mma bụ ndị ọcha and the pa gwara papa kwụ na ka Igbo chia maka na Igbo na-enupụrụ vi isi. Anyị na ndị ọcha kedu ndị ka wee bụrụ ọgaranya o ji bụrụ anyị nyebe onyinye nyecha onyinye ewegolu Rome. Kedu ome na Rome adịghị ewetala anyị Rome nyechazi onyinye ka ndị ha na-enye nwa onye Igbo jụọ n'onwe gị ajụjụ. Ndị ọcha bụ the first people mere kidnapping. Ị ka na-ebelieve today na ị ga-eje eluigwe ji wee kpọrọ batrị gị. O nwere ebe bụ eluigwe, heaven did not exist anywhere. Ọ bụ na eluigwe niile onye ọcha ama nwere gị na slavery. Ịnụkwalụ na history na mgbe ebe edulu ndị slavery na egwere ebe gwụọ chemistry, egwere ebe gwụọ physics, egwere ebe gwụọ biology, egwere ebe gwụọ maths, egwere ebe gwụọ English, egwere ebe gwụọ anything a na-agụ agụ. Ị mara agwụ anya ebe ga a na-agụ. Go and read history and know about this. Now these same people bring propaganda against your own ancestor and now put their own ahead of your own. Ibiro Baba, Saint Lucy Diasa, Yalamaya, Saint Michael Diasa, Yalamaya, Saint James Diasa, Yalegaya, as like Saint Tokon, I said of Yawa. God forbid, that's a locum. Then Nana gave her. Oh, 4 years, 1 month to Najogi. Can even then Nana give a lomulu. Then Nana give a can you even a pumulu? Now the acha in a yamot and the acha in a on your bargain and Yanu Rafa. On your Kulunanya Maria, Nyacha Abapatalos boy Yava. Bapatalos boy Yava. Then Nana even may introduce Manya Yamaluna Tamangata or the Ganavama Mewga Yava. Nina even Melon, I am on a modu before we send me as a man I yap. Nina even a message in the bar. Children and didn't even a near bar. Emily and Badam, history of a barriamo, Emily. Marco Nobu. History of a barriam, Emily surgery. Then even Amelia with the house. They hide it. I talk about this superior. When they not even a boy, 70% of people are lawyer and a botia. Mana today, in man even do another than a hospital, but 20%. 20% the guy than a hospital today. Unless Monaya got critical. Or you get critical. 20% the guy has not. Ijeje soluve weneku now fakugide propaganda kwuo si na ndị nna anyị ba ji mmadụ wee na-eni igwe. Now I ask you, kedu enyela anyị igwe? Igwe bụ omenala anyị. Adibe kwuru ya ọfụma, ọ bụ na ba amalibe ya sị na-eji ndị mmadụ wee na-eni eze mmụọ. Ịma na ihe believe ya ọfụma, mana ihe igwe ọ bụ na ọba nwanyela anyị warrant chief from warrant chief to promote onye to igwe. O ji wabulu na igwe obodo gị ka na salary today. E man igwe be nna gị ji certificate na salary na government 250,000 every month. It's an answer. 250,000 naira ka igwe bu nu na government for being loyal, for being obedient. Magana agreement nya na ndị ọcha. Igbo were eze mgbegbo, anyị were eze. Maybe na be make increase. Of course not 500,000. Maybe na be make increase. Echa nke m nụrụ bụ 250 from Igbe Igbalemo.
ofu igbe gwa msem na 250,000 so mu amazi maka ndị ọzọ amazi mmemele increase kwa 500 mana igbe bụ na ọ dị ka onye a na-akwụ 500,000 igbe bụ na ọ dị ka ndị a na-akwụ 500,000 this is how the thing started mgbe ha bidozili wee mebe anyị then wee gbuo ndị nne nna anyị baba egbuo ebe na igbe gbuo ebe na igbe gbuchazie ebe ndị gbara ọsọ wee gba ọsọ etene wee kwụsịzi ya akwụsịghị ime riot maka ịdịkwa wee na-ekwu mgbe a na-eme ensas ụfọdụ tili vidio anọ na Lekki ndị mba ụwa bịa fuo a na-agba anyị egbe ndị mba ụwa gbagburu unu na 1929 ndị mba ụwa na onwe ji aka gba unu na 1929 o nwere onye suluve to court o nweghị ya menwu ọ bụzi akịta since ya unu gosi ya vidio niile a trend ka ihe ameko jugolo onwe gị since ya gbagbuchara unu na Nigeria kedu ihe ameko maka na ndị na-achị ka dị obedient to them ibe niile na-achị na Nigeria kịta dị obedient to ndị ọcha a na-ekwu ibe ana na Nigeria akwụrụ adị mma bụ ndị ọcha ọ bụrụ na onye Nigeria nwere ụdị obi ya mana bisi echi nke na ba n'ọrụ tebụl wụ na ekwu and the pa gwara papa kwụ na ka Igbo chia maka na Igbo na-enupụrụ isi Igbo na-enupụrụ isi Igbo bụ the first people na-ekwere bow down to Elizabeth mgbe ọ bịara na 1950 something ọkwa 1950 something bụ the first time ọ bịa ka 1930 something correct ya maka ndị maalụ the story the history kedu the first time Queen Elizabeth bịa ọ bụrụ 1960 ọ dị ka 1930 something the first queen bịa Nigeria ọ bịara ine dem nwere ebe ọ ya afụ gold 1952 thank you ọ bịara ine ebe ọ ya afụ gold ọ bịara ine otu ọ ga-esi wee mebe ebe a ọ na-ele anya ọ bụ na ndị Catholic Church kadịmabịa ndị First Church kadịmabọ ya o nwere ụka bụ ụzọ wee pụta before the change ọzaraza Catholic Church na ba na-eme eki ego wee na-ebugote Rome ya bụ Queen Elizabeth wee bido nke ya bidogwe biznes chọọchị nke ya wee weta Anglican Church otu a ka Anglican Church si wee bido adị m eje Catholic adị m eje Anglican na the same people onye ahụ Igbo ka agba ụnụ tụba ụtụtụcha ụtụ ụnụ ezigara task na Rome ego anyị na ndị ọcha kedu ndị ka wee bụrụ ọgaranya o ji bụrụ anyị nyebe onyinye nyecha onyinye ewegolu Rome kedu ome na Rome adịghị ewetala anyị Rome nyechazi onyinye ga ndị ha na-enye ọ bụ na Rome enye onyinye n'ụlọ ụka ba kedu ndị ha na-enye nwa onye Igbo jụọ n'onwe gị ajụjụ atọrọ batara gị yọla akpụ gị ndị ọcha wee bido mgbe ha na-ele anya ọbụna na be emego anyị mpawa o wee bido slavery dize time ha bidozi wee zuru anyị n'ori ịmalụ na eyuzulu ụmụ anyị wee seti trap eji wee jide all these wild animal ị na-afụ na zoo n'obodo ba niile weche zoo ịmana wild animal ejidere na be anyị kedu ike esi wee jide wild animal ụmụaka anyị ka eji wee seti trap ndị ọcha bụ the first people merely kidnapping ndị ọcha zuru anyị wee na-esete trap to gorilla to kadimafia lion ma ndị otu ya ebuli ebuko obere bukocha ma alụsị anyị zuru anyị ezuru na-abịara maka gịnị fanalugo anyị our power they took away our spirituality ị ka na-ebelieve today na ị ga-eje n'igwe ji wee tọrọ batrị gị o nwere ebe bụ eluigwe heaven did not exist anywhere
ọ bụ na heaven na-eme ezisi onye ọcha ama nji nwa gị wee sikwa mkpakana ka ọ mata anụ. Ọ bụ na eluigwe dị ile onye ọcha ama nwere gị na slavery. Ịnụkwanụ na history na mgbe ebe edulu ndị slavery na egwerebe gwụọ chemistry, egwerebe gwụọ physics, egwerebe gwụọ biology, egwerebe gwụọ maths, egwerebe gwụọ English, egwerebe gwụọ anything na a na-agụ agụ. Ị mara akwụkwọ nyebe ka a na-agụ? Kedu akwụkwọ ị mara enyebe a na-agụ? Bible and the Quran. Onye ọcha gwara gị ka ị na-egezi na ndị okenye ntị wee gwa gị na ndị okenye niile tara amosu na be niile bụ amosu ka babụ. Onye bụrụ okenye abụghị amosu. Onye ọcha chọrọ ka ị na-adị na-ege nna gị ntị, ọ sị gị na nna gị bụ amosu na nna gị bụ okenye na amosu ka ọ bụ. Ije anyị na ndị ọcha, ije anyị na ndị ọcha, ndị ọcha mere anyị alụ. Their education, so si ibe education ọgbụgba melụ gị bụ na ịdị outspoken na-asụ oyibo. Before ndị ọcha abịa, anyị nwere ndị nka na ụzụ, anyị na-agụ akwụkwọ, anyị mara ibe na education na edika uche abụrụ oru. Anyị mara ibe na-amụ ọrụ aka si ike aka. Before ndị ọcha abịa, anyị nwere nsebede bụ ewepụ nsebede tiere anyị abụchịdị. Abụchịdị abụrụ our system of teaching. Ibe anyị nwere mbụ bụ nsebede na bụ ebe anyị nwere before, mana ndị ọcha wepụrụ ya. Ọ na-abụ nchọrọ idele mmadụ ibe gịda anụnwa na-asị ya na mụ na ọka maọbụ bife ilu ọka ndị elu ya oke ọ sị m na ọ bụrụ ya na mmụọ ebe ndị otu a na ọ bụrụ na otu a ka esi ede ọka nsị ya lie nsị ka m bịa jiri intonation na onye ọcha wee dee ọka. Ndị adegodu ndị w ndị ke kedu ibe ihe ọ bụ ọka ọ spelling ọka dị ebe a ọ spelling ọka dị ebe a bugodi na oyibo nwe ụnọ na-agụ. Nnọkọta m na-ajụ onwe m na-asị kedu ibe ke na-achọ na knife. Nnọkọta m na-ajụ onwe m kedu ibe ọ na-achọ na knife ke silent word gịnị ọ dị silent ewepụ ewepụ. Ọsọ m na ọ dị silent gị bụ silent. Si wepụ ya nya dị na silent itinye gị ka ọ na-alụzi dị ya. Wepụ ya that place. Esizi ya nwatakịrị spell iyi ọ ya mụ ihe ya spell. Spell iyi otu o si wee sound. And so many of them. We are brainwashed like too much. So this is the history of your people. Ndị ọcha zuru anyị n'ori with akwụkwọ nsọ. Maka na akwụkwọ nsọ ga-agbalị gị slaves obey your master. You never understand that part. Ego ụta nke anyị gofee anyị. Asị gị na amaghị ụla na ntị nke nkịta fete ntị nke ọzọ. Ibe ji wegwu ya bụ maka na ba ma na onye Igbo suo ego ụla eze dị ya n'ọgwụ nụ ahụ. Na akaba na onye Igbo arara. Ka anyị na-anụsa na bụ ọgwụ ọzọ. Na ndị ọcha na-atụrụ anyị egwu. Ndị ọcha wee mee gị ndị bụ giant. Ka m gwa gị ewepụ na ndị ọcha bịara colonize anyị. Afrịka ka alụ ibe kalili moto. Anyị ka alụghị ibe kalili moto. Ọganizi anya ndị be anyị o nwere mgbe ụmụnna na-atụ ego eziga nwa bụ obodo oyibo. Ị nụrụ maka nke a? Ị nụ na ụmụnna na-atụ ego azụ nwatakịrị n'akwụkwọ zụcha anya tụọ ego ziga nwa obodo oyibo. A na-asị na ụmụnna atụrụ ego ziga nwa bụ obodo oyibo ma ọ ziga nwa n'akwụkwọ. Onye ahụ gụọ akwụkwọ agụcha akwụkwọ je obodo oyibo mee masters wee mara ihe otu fa si alụ moto. Onye bụ chi n'obodo ebe ajụ ha ajụ na ọma nna isizi ọnwụ na ị ga-ana agba gị ọgwụ ala.
ọ dị n'obodo unu ifugo onye agbara ọgwụ ala tụnatị ya na Naịjirịa asị na ụmụ akwụkwọ rinne a na-ekwu asị na akwụkwọ ọgbakala ezi agwa na-agbaka mmadụ isi onweghị akwụkwọ akwụkwọ na Naịjirịa gụcha akwụkwọ agbaka gị isi nọọsụ obodo Igbo ga-abụ egwu akwụkwọ agbaka gị isi nwaanyị o ji bụrụ egwu agwụ n'obodo Igbo agbaka gị isi ịchọba ịma ihe ịbịa be anyị dere very free ma anyị wee ijebebe dịka tụọ na-abụ ịkwọcha ịmacha bụ isi ama isu ya ezi isuche ya ezi kwọ anya akwọ ịkwọcha anya akwọ ihe ọnya ayọ ịyọcha anya ayọ dazi ị ga-atagide ahụhụ ife ije obodo oyibo mana ọgwụ ijebe anyị bụ onye gbuliri anya onye ahụ gafee onye ọcha asị gị na ị na-eje eluigwe mana eluigwe abụ ị na-eje St. Michael bụ onye ọcha aba ndị ọcha St. Timothy bụ onye ọcha aba ndị ọcha Mary na onwe ya bụ onye ọcha aba ndị ọcha Jizọs bụ onye ọcha aba ndị ọcha Joseph nne ya bụ onye ọcha aba ndị ọcha 24 elders in heaven bụkwa ndị ọcha kedu ebe onye Igbo nọ sọsọ onye bakwetara na ọ bụ onye ojii bụ ekwensu